Govano Chukwuma Soludo Ekwela Nkwa na ya ga-agba mbọ mee ihe niile kwesịrị ime dịka o si metụta ụgwọ ọnwa ndị ọrụ oyibo. Nke a bụ n'isonye n'ịkpa aka n'ụgwọ ọnwa ndị ọrụ nke na-akọwa na a ga-ebugo ya site na ntụziaka nke kọmishọn na-ahụ maka nchụta ego na nkerisi akụ. Gọvanọ kwere nkwa mgbe ọ nabatara ihe ndekọ rịpọt sitere n'aka kọmishọn ahụ banyere ego orubere na ụgwọ ọnwa ndị ọrụ oyibo. Ka anyị sonyere onye nta akụkọ anyị na obi gọọmenti bụ Emmanuel Okonkwo maka akụkọ ahụ n'uju. Soludo nke ọ bụ onye nọchitere anya ya bụ osote ya bụ dọkịnta Onyekachukwu Ibezim toro nnọọ ndị ụlọ ọrụ ahụ maka mbọ dị iche iche ha na-agba ịhụ na ihe na-aga otu o si wee kwesị banyere otu esi akwụ ndị ọrụ ụgwọ na Naịjirịa, ebe ọ kwere nkwa na gọọmenti ya ga-agbanyesi ike ịhụ na ya bụ ụgwọ opekete mpe ewepụtara ọhụụ ịdị na-akwụ ndị ọrụ gọọmenti, ndị ọkaiwu nakwazi ndị ọchịchị n'oge ugbu a bụ nnọọ nke a ga-abagide na steeti a. Gọvanọ Soludo jizi ya bụ oghere wee kọwara ndị otu ahụ ọrụ ọma dị iche iche ọchịchị ya na-alụ kemgbe ọ malitere iji wee hụ na agbanwe steeti a maka ọdịmma ndị bi n'ime ya, ọkachasị otu o si wee gbasara iwulite ibi ndụ ndị Anambra. Dịka ọ na-akọwa na ya bụ ụlọ ọrụ na-ahụ maka ụgwọ a na-akwụ ndị ọrụ na Naịjirịa bụ nnọọ ndị mere nnyocha banyere otu ihe si ada n'ahịa n'oge ugbu a, nke mere eji wee wepụta ya bụ ụgwọ opekete mpe a ga na-akwụsị n'oge ugbu a. Onye isi ụlọ ọrụ ahụ bụ Muhammadu Bello Shehu, nke ọ bụ onye nọchitere anya ya bụ Federal Commissioner na-ahụ maka Anambra n'ụlọ ọrụ ahụ bụ ọkaikpe Chima Ọkafọ, kọwara na ya bụ ụlọ ọrụ bụ nnọọ nke iwu Naịjirịa nyere nkwado ịneba anya n'ihe gbasara ụgwọ a na-akwụ ndị ọchịchị nakwazi ndị ọrụ bekee dị iche iche nakwazi imerime ndị ọzọ. O kwukwaziri na ya bụ ụlọ ọrụ bụ nnọọ nke gbanyesiri ike ịhụ na ha rụrụ ọrụ ha otu esi wee tụọ anya n'aka ha na-eneghị mmadụ ọbụla anya n'iru, ebe ọ kpọkụziri ndị ụlọ omebe iwu steeti Anambra ka ha bụ ndị ga-agbanyesi ike ibinye aka na ya bụ ihe ka ọ wee ghọọ iwu ma bụrụ nke a ga-amalite ịbagide na steeti a. Ndị nọ na ya bụ ihe mmemme gụnyere onye ji ọkwa steeti chief of staff bụ dọkịnta Ernest Ezeajụghị, onye ji ọkwa accountant general nke steeti a bụ dọkịnta Chukwudi Okoli, onye ji ọkwa executive secretary nke steeti emergency management agency bụ Sir Paul Odenigbo na imerime ndị ọzọ. Site n'obi gọọmenti dị n'Awka, abụ m Emmanuel Okonkwo.